Chi ejiri ehihie jie, oke osisi adaala, Maazị Okorie anwụọla. Obodo niile na-agba ka ha mara ma ọ bụ eziokwu. Nwunye ya nọ n'akwa, ada ya nwanyị nọ n'akwa, o so nwa ada ya n'akwa, mana onye ga-ajụ Chukwu ajụjụ? Ụfọdụ na-akwa emu maka na eburu ozu onye ọzọ ọ dị ka ebukwu nkụ. Ọtụtụ ndị obodo soere nwunye Okorie n'iru uju, a na-agụgọ ya akwa, mana ụwa adịgo ka ọ ga-adị. Obodo ụmụagachi na-anwa onwe ha mana ha amaghị na ha nọ n'agbụ. Ha gara kpọọ eze mmụọ ka ọ bịa gbara Maazị Okorie afọ ikpeazụ. Ọ jụrụ ha ma ọ nwere nwa nwoke. Ha zaa ya mba. O were nọrọ ala bido ịgba afa. O ji nwa ewu na mmanya nkwụ ọcha were gbaa afa iji dula Maazị Okorie mmụọ dịka omenala ha si dị. Mgbe ọ gbachara afa, o welie anya ya elu lee nwunye Okorie na ada ya bụ Adanna fee n'isi. Ọkwa nwoke nwụọ ma ọ bụrụ na ọ nweghị nwa nwoke, Igbo kwenyere na ya bụ nwoke anwụọla pee. Mana ọ bụrụ na ọ nwere nwa nwoke, ọ bụrụ ya bụ ọnọchie aha nna ya. Eze mmụọ gwara nwunye Maazị Okorie na a ga-aha Adanna bụ ada Maazị Okorie n'Enete, na Adanna ga-anọ n'Enete, ya bụ na ada Maazị Okorie ga-anọzi n'ụlọ wee na-amụrụ nna ya nwa. Chai, ọ gaghị alụ di. Nwa ọbụla ọ mụrụ ga-aza aha nna ya ka o wee mụtara nna ya nwa nwoke, ka aha nna ya na aha ezinụlọ ha ghara ichi na Adanna ebe, nne ya ebe. Ndị obodo efefee n'isi maka na onye ọbụla maara ihe nke a pụtara. Ha kunili gaa ebe ozu Maazị Okorie dị wee kponyere ya aja ikpeazụ. Onye ọbụla wee laa na be ha. Ọkwa onye niile lahụcha ụla, nwa ogbenye anọrọ na nche. Ka onye niile nọ n'ụla, Adanna nọrọ na-eche ụwa ya. Negodi nwata nwa agbọghọ mara mma ka anyanwụ ụtụtụ, ka a sị na aghara n'Enete. Adanna na-ekiri oche nna ya nwụrụ anwụ, mana onye ga-aza ajụjụ niile dị ya n'obi? Ọkwa sị na ndị mmụọ na-anụ ihe. Ka Adanna nọ n'akwa, oke ikuku wee kuo ka a ga-asị na nna ya bịara ịnọnyere ya. Adanna were bee oke akwa. Ọ na-akwaga ya na chi ya bụ. N'ụtụtụ echi ya, Adanna pụtara ịzachasị ezi nna ya. Enyi ya nwanyị a na-akpọ Chizọba bịara ịkpanyere ya nkata, mana onye ji ụtụtụ aga ọlịlị ma ọ bụrụ na ọ bụghị onye asịrị. Anụkwara m ihe mere ka ọ na-ekwu ka ọ na-achị. Ya bụ omume were Adanna iwe nke ukwuu maka na onye ọ kpọrọ enyi ya ji ọnọdụ ya eme ihe ọchị. O wee hapụ ya bịara akwa laghachi iza ezi ọ na-aza na mbụ. Nwanne ya nke obere bịara gụgọọ ya akwa ma kasikwa ya obi maka na anya bewe, imi esoro ya bewe. Nwanne ya tụtụrụ azịza soro ya zaa ya bụ ezi. Emechaa
gadobe azịza ndị ahụ. Mgbe Adanna rụchara ọrụ ụtụtụ ya, o kuniri buru akpa ịga ahịa. Ka Adanna na-aga ahịa, o zutere ụmụ okorobịa atọ ebe ha nọ na-akparịta ụka. Mgbe ha hụrụ Adanna, otu n'ime ha sị, ọkwa ọ chere na ọ adịghị ata ntị ya ata. Onye ọzọ asị, mba, echere m na ụdị ya adịghị n'ahịa, ma ugbu a o juru n'ahịa Afọ. E wee chịkọrịta ọchị. Nwa okorobịa ọzọ bịara nọnyere ha, mana obi adịghị ha mma n'ihi okwu ọjọọ ha na-ekwu banyere Adanna. Onye ọzọ gwara Adanna sị, bịa ka m mara ma a ga-enye gị nwa nwoke. Ịma na nne m mụrụ ọtụtụ ụmụ nwoke. Ọ bụ nke a mere onye nke ahụ bịara ikpeazụ jiri kulie n'iwe bara ndị ọzọ mba sị ha, ọ bụ na obi tara unu mmiri ka ọ bụ na unu enweghị echiche? Marakwanụ na iko onye ji mara mmadụ ibe ya ka a ga-eji mara ya. Ka o kwuru nke ahụ, ọ ghara ha pụọ. Chai, Adanna kwara nnukwu akwa maka na ọnụ akọrọ ya bụ chi ya ka akọrọ. Ọ bụ ọnwụ na omenala ndị be nna ya dowere ya n'ọnọdụ a. Ngwanụ, mgbede adago. Nwanne Adanna nke obere nọ n'uko esi nri. Adanna bịara nọnyere ya, mana nne ya kpọrọ ya ka ọ bịa. O wee gaa zaa nne ya. Nwunye Okorie bidoro arịrịọ banyere otu okwu akpụ n'ọnụ. Ọ gwara Adanna na ọ bụ maka ọdịmma nke ha nakwa nke ezinụlọ ha ka ezibe ha ghara ichina. Adanna jụrụ ya sị, kedu kwanụ maka ọdịmma nke m? Ka ọ na ọdịmma nke m adịghị mkpa? Ya bụ na mụ agaghị alụ di ma ọ bụ hụ nwoke ọbụla n'anya. Ya bụ na ndụ m niile ga-abụ maka nna m nwụrụ anwụ. Ya bụ na mbọsị nna m nwụrụ ka mụ onwe m so ya nwụọ. Kedu ihe m mere? Ọ bụ ihe arụ mmadụ ịbụ ada ka ịbụ ada abụzi abụmọnụ? Nne ya ebee. Adanna esoro nne ya bewe, mana onye ga-agụgọkwanụ nwanne ya? Ọ bụzi otu a ka nwata mara mma ga-esi laa ndụ ya n'iyi? Ndị be anyị, kedu unu ihe unu chere? Ọ bụ ya kweta ka ọ bụ ya ekweta na? Kedu ihe ya bụ nwata ga-eme?